ndị ụmụada unu na-arụkwa ọrụ ji wee bụrụ ụmụada? Nke a bụ ajụ m chọrọ ịjụ unu ama na o nwere iwu na-achị nwaada? Unu ama na o nwere nsọ nwaada na-asọ? Unu ama na o nwere chi na-eso ndị ọkpụ? Ndị ọkpụ unu ama na ọrụ unu na-echi unu? Mmadụ ole na-arụ ọrụ ha dịka nwa ọkpụ? Ị ga-abụ nwa ọkpụ i wee nọrọ be di gị wee bata be nna gị ifu na ihe na-emebi be nna gị gba nkịtị ịnọchi na ọ bụghị ọrụ nwa ọkpụ. Nwa ọkpụ bụ ime ka ezinụlọ dị mma. Ọ bụ ọrụ nwa ọkpụ ime ka udo bata n'ezinụlọ. Ọ bụ ọrụ nwa ọkpụ ime ka ife dị n'ezinụlọ. Ọ na-eme ọgbajọ dọrọ n'ezinụlọ be nna nwa ọkpụ. Nwa ọkpụ wee si be di ya wee nata be nna ya, ọ chịrị aja elu wee kwuo okwu ọma n'ezinụlọ ya, ka ihe niile na-agba araghara wee mee gịnị wee dere du, ka ọchịchịrị ọba dị n'ezinụlọ ya wee mee gịnị wee bụrụ ife. Mana ugbu a ụmụ ọkpa na-aza arụ edere ọrụ ahụ. Kedu ikpeazụ ị na be nna gị ruo gbabụ akpụ ụkwụ kụrụ chịrị aja wee kwuo okwu dịka nwa ọkpụ? Ugboro ole ka ị megore na be nna gị? Ihe a bụ ọrụ gị. Maka na ọ bụrụ na ị bụ nwa ọkpụ i wee kwado na be nna gị, nne mara ọrụ gị rụọ nke ọma. Ịbata na be nna gị agbara nkịtị, o nwere ihe ikwesị mma dịka nwa ọkpụ. Ịbata na ezinụlọ be nna gị, papụ akpụ ụkwụ ịgba n'ụkwụ gị, kwuo okwu ọma na be nna gị. Ọ bụrụ na ọ ya ekwe gị omume, chiri aja wee chirie ya elu wee kwuo okwu ọma na be nna gị. Nke a bụ ọrụ nwa ọkpụ. Ọ bara gị na ntị? Maka na ndị Igbo kwenyere na okwu ọbụla si n'ọnụ nwa ọkpụ pụta na-adị ile. Mana gị bụ nwa ọkpụ i kweteghị nka, ma gị bụ nwa ọkpụ i dịghị eme dịka esi wee chọọ. Ịbata n'ezinụlọ esemokwu adị. Sọsọ ọrụ gị bụ itisa ezinụlọ be nna gị. Sọsọ ọrụ gị bụ ịbịa wee were aja wee kwanyere nwanne gị n'ukwu wee si ya sobe nwunye ya na nwunye na-eme ihe na-eme n'ezinụlọ. Kere ọrụ gị na be nna gị. Ọrụ gị abụ ịbịa saa ya. Ọ bụrụ na be nna gị adịrọ mma nwa ọkpụ, i kwesịghị ịbịa jiri aka mekwuo ka ọ ghara ịdị mma. Ọrụ gị bụ ime gị ịchịkọta, dozie, hazie, chịkọ ihe niile mee ka ọ mee gị ka ọ dị mma. Ọkụ ọbụla na-enwe na be nna gị o mee gị ọ dajụọ. Mana ụfọdụ na-ana be nna fa jee tinye ọgba aghara na be di fa wee gwa ha n'ọha bụ ihe na-ekwu, n'ọha bụ onye na-ekwu ihe na-eme n'ezinụlọ be nna ha. Ịbịa tinye ọgba aghara, marakwa na ịbụ nwa ọkpụ, rụọ ọrụ dịka nwa ọkpụ. Nwa ọkpụ bụ udo ka ọ na-etinye n'ezinụlọ. Nwa ọkpụ bụ udo ka ọ na-etinye n'ezinụlọ be nna ya, ọ dị etinye ọgba aghara. Ị ga be nna gị rụọ ọrụ gị dịka nwa ọkpụ, kwuo okwu ọma na be nna gị, mee ka be nna gị bụrụ ebe agọziri agọzi, kwee ka be nna gị bụrụ ebe a na-asọpụrụ, kwee ka be nna gị bụrụ ebe ife dị, kwee ka jiri na-ama atụ be nna gị. O nwere ụfọdụ ndị bụ nwa ọkpụ, ha na-asị asịgide mmadụ ibe fa, ha na-agba izu gbagide mmadụ ibe fa. Ha bata n'ezinụlọ fụ na esemokwu dị, chọọ etinye ikpe n'ezinụlọ. Kama ha ga-edozi ezinụlọ, ha ghasaa ya. Ha ga-afụ ka esi ikpe fụ na ihe niile gbara n'anwụ. Ha ewere gịnị nkata mee gịnị kpudo ya, kpudosie ya ike, ka gịnị wee mee ka ha ghara ikwu eziokwu ha. Nwa ọkpụ adịghị afụ ihe ọjọọ gba nkịtị. Nwa ọkpụ ọ naghị afụ ihe ọjọọ mee gịnị gba nkịtị. Nwa ọkpụ na-eme ọfụ ihe ọjọọ okwupụ maka ana maka echi. Mana o nwere ndị na-eme afọ ihe ọjọọ, ha eluo ya n'afọ, buru ya n'afọ na-agagharị. Mana ọ bụghị ọrụ nwa ọkpụ. Nwa ọkpụ anaghị elu ihe ọjọọ n'afọ. Nwa ọkpụ adịghị eme ọfụ ihe ọjọọ mechaa ya gafee. Nwa ọkpụ adịghị eme ofu ihe o kwesịrị ikwu ọ hapụ ikwu ya gafee. Mana ọrụ ha bụ gịnị? Ha fụ ihe ọjọọ eme gịnị? Ha ekwupụrụ maka chi, maka ana, maka echi. Ihe a bụ ọrụ nwa ọkpụ. Ọrụ nwa ọkpụ, aka gị na-akwụ ọtọ. Nwa ọkpụ, aka nwa ọkpụ na-akwụ ọtọ. Aka nwa ọkpụ na-akwụ ọtọ. Ihe o ji akwụ ọtọ bụ gịnị? Ọ ya mere eji asị na ọ bụrụ na nwa ọkpụ kwuo okwu na be nna ya, ọ na-eme. Mana mgbe aka nwa ọkpụ adịghị ọcha, ihe ọsọ ya kwuo be nna ya ọ dịghị eme. Mana mgbe aka gị dị ọcha, ihe ọ bụla ikwu na be nna gị ga na-eme bụ ezi ihe ga na-eme na be nna gị. Ya mere nwa ọkpụ kwuo aka gị ọtọ, ka ya bụ ịbịata be nna gị kwuo okwu ọma, ọ na-emezu n'isi unu niile. Maka na ịbụ nwa ọkpụ, mara ọrụ gị na be nna gị, ma rụọ ya dịka nwa ọkpụ. Ka emesịa.